anụ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ nza ya sị m na nne na nna ya mụrụ ha na ha dị atọ na mpa ya lụrụ mmanya erichman na mpa ya wee erichman nọgidezie ego agụ na ya ji anya nwata na-ahụ mgbe mmanya na mpa ya ọgụ ọlụlụ na ha ga-alụgide ọgụ chi eji hụ na mmanya ga-akọgide mpa ya ọ naghị ala ka ịkọgụ mmanya ihe mgbe ụfọdụ ọgbakpoo na rum otu ka mmanya ga-akọwa aka chiwonokote fide na okwu ahụ na ọ jụọla oyi emecha bagani iji bọket nyụọ mmamịrị n'abalị okoto chebiri mpa ya tajara isi mpa ya ga-egughe ụzọ okpuo mmamịrị na mgbe ụfọdụ nke mpa ya ga-edilikwen ụdị ekere oge edilikwen ọbanya ha abụọ na ọwụ ọgụ nne na nna ya ka ha jiri ha enwezighị telivishọn akọwara nga a na-alụ ọgụ mpa ya gwa mma ya si ya bịa lawa na ya na-alụgachi mma ya gwa ya si na ọ ya nwere ekwu mgbe mara eji na ụgbọrọ mpa ya gwa ya na ọ ya nwa ridere na ọ ya eridere na mgbe ya bịara ịlụ ya na ya eji ego ya kpatara ego ya rụọ n'ụlọ ha bi n'ime na ọ ya rụrụ na ya ji ego bifo ya bịa lụọ ya na ọwụ bad luck nyere otu a ka ya na mma ya okuko nwanyị mba nnọọ nza ruo mgbe mpa ya bịara because of ọ nụrụ n'ụlọ ime ụlọ ahụ a na-ajụ ya oyi ọ na-adị mmanya anaghị ekwe na ọ na-aṅụ mmiri toro iko mpa ya ebido chọwa ọrụ bido gawa ebe a na-arụgasị ụlọ ebe a na ndị mmadụ rụgo ụlọ na-aga safụ simenti ebe ahụ ibu blọk bidozi ọrụ ike na-eshi school one day lọta na ya dị only 6 years ya hụ oke moto a pakịrị outside filie na ọwụ nwanne mmanya ọ nwanne mpa ya enwere ọnkụlụ ya bịara ya were oso gbapụta n'ime ụlọ mbata ya na-abata ya jam ọ dị sman ya wụrụ na ojos nọ na-emechigo belt ya dịka onye gara aga nyụọ mmamịrị ya amaghị onye ọwụ ya jam ya mmanya zishi n'ime ụlọ kwere na-apụtagakwa ka ihe ọma akwa n'obi ya ekele mmanya ọ sị ya he ngwa ya gaa na kichin ga-eburu na irie na ya rie nri ya buru ya gaa na rum ha ga-anọrọ ebe a rie ya ga buru nri ya gaa nọrọ ebe a ga-erie ya eriekwe nri nta richa that man mgbe ya na-apụtara the man alala mpa ya na-alọtawa ebe 6-7 ọ ya ka that day mmanya gwa ya si ya na ya nwakwala nwa gwa mpa ya na ọnkụlụ ya bịara na nwanne ya nwoke bịara ka ọ hapụ ịbịa na nwunye ego o nyere mmanya were ego nye so ngwa ya were ga zụrụ ihe ya gbapụga mere odo ga zụrụ biskit zụrụ mmanya na ụmụaka ya zụrụ lọta o ruo another day ya shiri school lọta ya jam ọkwa that same man na ụmụnne ndị ka ịtụrụ n'ihi na ya nwoke isi ha dịcha obere ha dị ntakịrị ya na-agba ha n'aka elo school ya jam ha kwa that same man the man ajụ ya how are you ekelecha the man ya ekele the man asị that man that day ya wụ na ọjọọ sụrụ bịa mgbe the man lawaziri ya ma mgbe o jiri bịa ya ma ọ na-anọ ya lọta ya na-ahụ the man mgbe ọ na-ala ya ọ ya lọta ya jam the man alawakwa ọ ya ka o ruru one day mpa ya lọta na-ajụ ya sị na ọnkụlụ ya bịara nga mma ya lee ya anya ya makwahụ na ya gara skuul mpa ya gwawa mma ya na enwere nebọ ha gwara ya dat na mgbe ọbụla ya pụwakwanụ na enwere moto nwoke na-ebu moto abịa ngala na nwoke ọhụ ọwụ onye nwere moto ya nọrọ n'agụrụ nwoke ọhụ ọwụ onye wụ ya onye relative ya ọ relative ke nwere moto ha nọrọ n'agụrụ na ọwụ onye na-abịa ebe a ole nwoke ahụ na-abịa ebe a ma ya pụọ mma ya gwawa ya so nga asịkwara nnọọ na enwere nwoke ọwụ na-ebu moto abịa truly na ya gara like ya na nwoke ọwụ ya fat na otu o shirụrụ ya na ihe dị otu ahụ dịrị na ya ga like ya mpa ya elekere mma ya baiga n'ime ụlọ nwanyị mba nnọọ nza ọ ya ka ya gara skuul one day lọta ndị neighbors agbapụtasha mmadụ eju na ụlọ ha n'ime kọmpaụnd ha dị ya onye ọbụla kọwacha aka awa a na-ele asị ọgịnị ya wụrụ na mpa ya dere akwụkwọ gbotowa n'akụkụ ya na ọ ṅụrụ tụsa okeri ọnwụọ ọṅụọ ya gbee na mmiri ṅụọ ya gbee kọmiti suicide were ntụrụ akwụkwọ dee were biro dee na ọnwụ na ya na-aga ịnwụ na ihe ọma anybody ga-emere ya wụ ime kisho na ụmụ ya agụrụ egbu ha na ya efelọla as a father na ya wụ once a rich man mana ya ga-ahụli family ya na agụrụ ya afọ na ọ ga-akarị mma na ya nwụrụ
than family ya ịnọ n'anya mmiri. A na-agụ note mpa ya dropụrụ n'akụkụ ya. Onye gụrụ onye ibe, onye gụrụ onye ibe. Mma ya kpọburu isi, ọ na-egwu eso, ndị mmadụ ejide mma ya na-ebe, people ejide ejie ya, ya na-ebe, ya na-ebe, ya na-ebe, asụgburi onwe ebe, people na-ejie. Ya were that letter takụta ya gụtatụ nga ya ga-agba agụta, n'ihi na at the age of 6 na ya gụpụtatụwala ya gụwana ihe edere n'akwụkwọ. Ya gụọ that thing, very short note. Na ọnwụ na ya na-aga ọnwụ, na onye bele ya kwa na ihe ọnwụ ị ga-emere wee make sure na agụrụ agụgbughi ụmụ ya. Enwe na ụdị ga-eji nye aka na ya nweburu ego ma daa, na ọ na-ewute ịhụ family ya na-agụrụ, na ọ ga-akarị ya mma na ya nwụrụ anwụ dana ndụ na ya dị. Nwanyị mba nọ nza, onye ọbụla na-agụ ebido sụwa mma ya na ele ụdị a ga-eji nyere ya aka ozugbo ya na-alọta. Onye ọbụla na-ebe akwa n'ihi na many people amaghị otu ha si biri. Nga ha bi nọ mpa ya rụrụ ya, agba ya fence na ọ dị gated, agba ya fence na ọ big house. Ha nọ n'ime, enwe ihe mege inside, enweghị onye a na-aside ma ihe mege nọ. Mme na-ebe ebe na di ya ọ hapụ gị, na nwanne ya nwoke na-abịakwa ngala na-ebu moto abịa, ajụkwala di ese lee na ụdị a ga-eji nyere ya aka, na di ewe onye ihere, na di ewe onye oke pride, na pride na ya na-ebe akwa mgbe niile, o werele pride ya gbuo onwe, na nwanne nwoke na-abịa ngala na-achọ ya abịa nyere ha aka, ajụ ya mgbe niile na ele ụdị a ga-eji nyere di ya aka. Di ya na-ara ya ahụ ime open up, olee otu o si nwa wụsawara ya ụmụ. Ndị mmadụ asị chai na nwoke ka pride ime akwa ime all these big men no one way all way ha enwegide ego like this, ikekwe onye ha na-emere gị mgbe ahụ bịazie ha ga-ejizi ego ọ na-arazi ha ahụ ịnara onye ahụ ego. People na-eme this situation interpret in different ways. Na ọ wụta ka esi buru mpa ya ga-elie, liwekwe mpa ya licha, mma ya sị na ọ kwaga ya aka na ya ga-abịa gakwuru nwanne ya nwoke nọ n'Ọnịcha, nwanne mma ya nọ n'Ọnịcha zụga ya, na ya ga-ebe ahụ ga nọrọ, na ndị ke nwaanyị ntakịrị nọ ka ya kporo ha. Nwanne mama ya kporokwara ya nwa, na ọ wote information ọzọ ya nwetara na mma ya erele ụlọ ahụ ana na mpa ya ebe a ha bi. Ụlọ ahụ mpa ya rụ na mma ya erele, in fact na ọ bụ ebe o shi mma ya ka mee burial this and that. Enwezi ebe mma ya nọ ya ma ya na ụmụnne nọ ya ma. Ya na nwanne mma ya nọrọ 2 years later mpa ya nwụchara. After mpa ya nwụchara 2 years later, mma ya alụgharịa di na o bizi with di ya. Na ya nọgide he mma na-eme ibi visit ụfọdụ bịakwa na ọkpọrọ ụmụnne ndị ke nwaanyị bịa. Na nwamba nọ nwanne mma ya ahụ zụrụ ya, rezie ya, ya too dimkpa, topụta ya etopụta dimkpa. Na ebe a ka ya nọ lee WAEC, nọ ebe a ka ya nọ mụọ ahịa ahụ nwanne mma ya na-azụ n'Ọnịcha, na ọkwa na ahịa ya na-azụ. Ya sị ka ya bịa ga-eletakwanụ mma ya na di ọhụrụ ya, mma ya anaghị ekwe. Mma ya sị ya nọrọ ebe ahụ na ya ga-akpọ ụmụnne bịa elete, na ya concentrate ya na akwụkwọ ya, na ya concentrate ya na ọrụ amụga ma gịnị. Ya sị oke ele na ihe a ga-eme. Nọ mma ya na-abịazi elete nwanne ya nwoke, chikwe na ohere aletekwara ya nwa. Ọ bịa ebe ka ya nọ lee WAEC, mụọ ọrụ ahụ nọ n'odede umere na nwanne mma ya ahịa ahụ ọ na-azụ n'ọkwa the same ahịa ka ya mụrụ. O ruo otu ụbọchị at the age of 22 years old, ya sị mba na ele otu mma ya ga-esi lụgharịa dị kemgbe ya amaghị onye lụga mma ya. Mma ya amụchakwa na nwa mụra dị man nwa ya hụbekwa na ụmụnne ya ndị ka ahụ mma ya mụrụ, na ọwa ọbịa ileta ọkpọrọ ụmụnne ndị kenye ya na ha nwanne bịa. Na ele otu mma ya ga-esi lụọ di ya amaghị onye lụga mma ya. Na ajụjụ abịa gbakọtebe n'obi, na-agba ịrịkọrịkọ n'obi ya, gwa dede na ya ga-alekekwana ịhụkwana nwoke lụga mma ya. Dede agwa ya sị na nsogbu anọ na mgbe ọbụla mma ya bịara nọ ya okwe, kama ya wụrụ ya redizie ya, osoro ya laa, ya na ha nọcha weekend ọ lọghachita. Na mma ya bịa ya gwa ya sị na ije n'ugbo ọ bịara na ya ga-esonye ala ka ya hụkwana onye lụga ya. Mma ya sọ dịkwa necessary na ya chọghị ibe chetewere ọnwụ nna ya, na ya chọghị tọọ nwoke, na ya achọghị ka ya na the man lụrụ ya nwee anything to do, na ya nụrụ so that ọ ga-concentrate maintain aha nna ya, make sure na obi nna ya efu. Na ya bịara achọghị that connection, that rapport ya na di ọhụrụ ya, na ya achọghị ya. Ya sị oke. Otu ụbọchị ya rụọ nrọ, hụ mpa ya na nrọ, mpa ya na-ele bucha machama. Mpa ya gwawa ya sị na ele otu o shiri mma ya lụgharịa di ọmaghị onye lụga mma ya, na ọ tụpụrụla mma ya ọnụ ga-ahụ onye ahụ ọnụnụ lụga mma ya, na ọhụ onye ahụ lụga mma ya na o mee ihe o kwesịrị ime. Yes, na ngịrị wu ihe kwesịrị ime and onye nwekwana onye ke lụga mma ya, and mma emegachakọ hide gị onye ahụ. Ya sị mba ya ga-ahụrịrị the person. Na nwamba nọ nza na ya like hụrụ ya rụrụ. Ya sị na ele otu mma ya shi lụgharịa di ya amaghị onye lụga mma ya, na ya jishi ike ga-ahụ onye ahụ lụga mma ya, mekwanụ the necessary thing, mee ihe kwesịrị ime.
na onye ahụ ọ ga-awụ na ọkpaga na mmanya agwa ọjọọ mmanya na-edi ka ọ wụ na mmanya awụghị onye a ga-akpa agwa ọjọọ na mmanya dị ike ọgụ na ọ dị ike mgba na mmanya awụghị onye nwoke ga-akpa agwa ọjọọ na ọ gịnị bụ ihe ya kwesịrị ime ya na-eche datin were kora ọnkụl ya asịrị ili ya sị na o nwere ihe o yiri ọ hụbeghị ụdị mmanya tii na ngwa don nwere na ya hapụga na mmanya bịa ya ga-eme mmanya invite na ọbịa na ya ma ihe ya ga-eme ọnkụl ya eme mmanya invite si ya bịa na nwa ya nwoke eji ha mmanya gbara bịa ya na mmanya nọcha ọnkụl ya gwa ya sị nne ya sị na ọ kpọrọ tụkwana nwa ya nwoke ka ọ ga hụ ụmụnne step sisters ya na ọ ma ọ lọrịala di mụta ụmụ nwaanyị abụọ na ka this boy etopụtala ka ọ hapụ ọ mara onye ọwụ nwanne ya otu ka ọ mara onye ọwụ step sister ya si ya ka ọ hapụ iwe echi ihe ekwensu mmadụ echi nọrọ maha ụmụnne na ya na nwa ya nwoke ga-eso alata n'ihi na ya onwe chọrọ ime travel ndị achọghị hapụ naanị ebe a na ya na-eme travel na o kporokwana nwa ya lawa mmanya enweghị any other option ike agwụ ya mmanya amakwadota ọ ga-echisi ya jụọ na ya agaghị ikpe ya ala na ya agaghị ike iso ya ala na ọ taa ka o shiri gbazie nkịtị ya na mmanya esoro erute na moto mgbe ha na-ala mmanya gwawa ya si na ọ gbaghalara ugbo ene na ọ nwekwara onye na ugbo ọlụga na ọ nwere ike ọhụ bekwele na ọ nwere ike ọ matala oge ọhụ bekwele onye ahụ mgbe ọ dị obere ka ọ hapụ misunderstand the situation na mgbe ya si na ọ nwanne na ọwụghị ofu nne mmanya na-akọ eri n'ime moto ya makwana onye okoka ya so nsogbu anọ ka ha rutere nwaanyị mba nọ ọ bụrụ na ọ dị same man na-evisit mmanya ma mpa ya pụọ mgbe ya dị obere ya dị 6 years ya eji anya obere ụmụ mara ya hụrụ this man ya elewe si na mọmi na oche na ọsọ onye nọ n'ọwụ nwanne ya si na ọwụ nwụta shiri late mana dede si na mmanya lụrụ onye obodo ya gwa mmanya so onye obodo a wee nwụta shiwuru ụmụnna ya wuru mmanya gwa ya sakwa ihe eji ya chọhụ ka ọ bịa na ọ ga-ala ka ịjụ ajụjụ jụọ eriwe ihe na-enweghị isi ihe garala aga bịa bụ ashiwa na ya ọhịa ya gwara ya mgbe ahụ na ọ dị ma na-abịa enye ya ego eji enye ha nri that time na o nwere obi ebere ya lee mmanya ihe ọzọ kpọrọ ya n'obi kpum wụ na ole kọndishọn papa ya jide akwụkwọ ahụ o dere bifo nwụọ n'ihi na ya jide akwụkwọ na mma emechara tụnwe akwụkwọ ahụ na eji akwụkwọ ati today ya jụọ mma ese ole kọndishọn papa ya jiri dee that note o dere na ọ mana ya ejide note ahụ ti today na ọ dị only tin eji echeta mpa eji off na ọ dị only memory dị only tin eji echeta mpa ọ mana ya eji note a mma ese note ya tugetugeti ya chichiri present ụmụnna ọ ya ejidi note na ọ bụrụ na ndị nebo abịa gbawa aka ebe CS na ha gụrụ dị note na enwe onye na-ebelive na nna itiri suicide na enweghị onye na-ebelive so onye nwere akwụkwọ bịakwa dezuo na-ele dị akwụkwọ ya gwa ya so hapụga dị akwụkwọ na ole kọndishọn mpa ya jiri dee ihe ahụ o dere kedu kọndishọn papa ya jiri dee datin o dere ya nọrọ nga asị ya na-anụga jụwa the man si ya na gịnị mere papa ya na gịnị ka o mere papa ya lụwa mme the man ajụwa so what nonsense kedu ihe ọ ga-eji ajụ ụdịka ajụjụ a na-arọ na-agba isi mebiri ya nọrọ nga atọ nọ mmanya na moto lughachita lukwute dede bịa kowara brode nwanne mmanya ihe niile na ugbo mere kowara ihe ahụrụ na nwata kowara ya na onye alụgado nwanne ya nwaanyị wo onye na-evisiti onye na-abịa ahụ mmanya ma mpa ya pụọ nwanne mmanya sị gịnị na ọsị gịnị ya repeat onwe ya again nwanne mmanya gburu oche nọrọ ọdụ gbudo ihu n'ala dị surprised ike agwụ ya gwa ya sị ya hụrụ mpa ya na nro na mpa ya sị na gịnị kpatara ya ahụbeghị onye lụrụ mmanya chọghị ga ahụ onye lụrụ mmanya ka enwe ike mee ihe ekwesịrị ime na ọwụ gịnị wụ ihe anyị ekwesịrị ime na ọ dị ka nwere ihe mmanya n'idiri ikwu ọ ya ka nwanne ya nwoke nụrụ mee mmanya invite kpọọ mmanya mee invite si ya bịa na ya chọrọ ịhụ ya before ihe mebie na ya chọrọ ịhụ ya before ihe mebie mmanya na moto bịawa ya jụọ eso gịnị ka o mere di ya na ihe na ọnwụ ya na di ya mụrụ na ọkwara ya zụrụ nwa na ya achọghị ịnọ ebe nwa a ga-efili na enwe ihe ya ma ọ ya ga-ahụ ihe ọjọọ kpugide na enwe ihe ọ na-ediri ikwu na ọwụ gịnị mere di ya ọ gịnị ka o mere di ya n'ihi na this young man nọ n'ebe a sị na ọ hụrụ this man na ọ na-abịa visit mgbe mmanya na-anọghị ya na mpa ya mechaa jụọ ya one day sọ onye a na-ebu moto abịa ebe a ma ya pụọ this young man sị onye ọlụgawa onye ọ na-abịa n'ụlọ ya ma ọ bụrụ na di ya pụọ nwere ihe ọ na-ediri ikwu n'ihi na owu na ọnụ ya nwunye na ha bi na kele na ọnwụ nwa ya na ya achọghị ịnọ ebe ya ga-anọrọ azụ onye ọjọọ ọ ya hụ ihe ọjọọ kpuchie na ọma ihe gburu di ya ọma ọnwụ di ya ọma ihe gburu di ya nga ka mmanya nọrọ kpughiwe n'akwa bewe
na-ebe akpọ kekekekeke a na-ajụ ọsọ gịnị nwanne ya nwoke nwanne mme ya asị ngwa ya pụọ ka ya na nwanne ya nwaanyị taa ntị ka ya na nwanne ya nwaanyị taa ntị nwaanyị mba nnọọ ya pụwa na-enwezi ihe ọzọ mmekọrọ nwanne ya ma enweta ọchị ihe ọzọ toshide nwanụ kwuo ihe o kwuru ya ma mgbe e mechazi lọta ifilie na mgbe ya na-alụla na mmanya na ọ laala na mmanya alawa nwanne nwoke nwanne mmanya isi ite ya down wee sị na ọnwụ mpa ya adịghị genuine mana ọwa accident na ebiko gbaghara mmanya na mmanya na o regret ga na abụ achịwa ihe na ugbu a na ọ ga-eluzukwe ma mma ka ịma na ụtọ ọhụ ga-asị nne ya na ọ ga-eluzu ya na ebiko shi na ala ala obi ya gbaghara mmanya na ọnwụ mpa ya na ọwụhụ mpa ya gburu onwe ya mana ọwa accident na ebiko na o metụ ya gbaghara mmanya na ya gbaghara mmanya and ekwe ya nkwa kwete bikos ya azụrụ ya kwete bikos ya reziri ya na ekpeghị ya ereziri dịka nwa ya na ya hụrụ ya n'anya na o kwete maka ya forget ya ihe a ụmụ ajụjụ ndị a forget ya ihe mere nọ na ọwụ na ọkpata ego chọọ ime n'aha nna ya na ọ kwagharịa mpa ya kwa gbaa ya ihu n'ihi na kwa gbahụ mpa ya ihu mana ịbịa jụwa ya ese ihe gburu mpa ya na ebiko kwete maka ya na ihe na ụwụ mmanya na ọ nwanne ya nwaanyị na asha achị okwu na ọ ga-eluzu mama ya na ebiko gbaghara mmanya na ọwa accident ofensi mmanya kọmitiri wo okwupụta ọwụ na o kwuru mgbe o kwesịrị ikwu mgbe accident a mere na a na-ịzọta mpa ya ndụ mana mpa ya fili na ọwa akụkọ na all this na all that na ebiko forget ihe niile na nwaanyị mba nnọọ ekweta na ya dị young na ya dị very young 22 years ekweta otu esi hụta dede ya otu o si treat ya zụọ ya dịka ọ ya mụrụ ya ya ekwe ya nkwasị ya na nsogbu na ya nọ na ihe o kwuru mana mgbe niile ya rahụ ụra ya na-ahụ mpa ya na nrọ na otu ya na mpa ya na-eshi abịa wụọ ya na otu ọ na-eshi mgbe ụfọdụ ya na ya chiata atụmụrụ ya obono ọ na-eme ka iwe wege na mgbata weterele nụ akụkọ na ugbo ene na-enwekwara ihe m nwere ịgwa ya nwaanyị mba nọ na mgbatodele mbiko na-enwe ihe m nwere ịgwa ya na mgbatogodo ya na dede nọ nụnụ ya chọghị disappoint ya na elu ụzọ mme na ọ nwanne ya nwaanyị ka o luzukwara na ya chọghị ihe ya ga-eme ọ ya bịa bụ ashiwokwu nọ erutezie steji ọ ga-awụ ihe emebie ọ steji ihe ya tọrọ anya ihe agazie n'ụdị ọ ga-eji ga na ya ghọta ihe o miniri ba ya bụ ashiwokwu na ya ga-eluzu mama ya na-enwekwara ihe mmanya confesịrị ya na ya anụbeghị ọma ihe ọ bịazi bịarịwazie ya size nsogbu anọ na ya nọ na ihe o kwuru na ọhịa ya sara ya mana ya dị worried na ubiko unu gbatara ya oso enyemaka na ọ wụrụ gị na gịnị ka ị ga-eme n'ọnọdụ a na ihe ọ bụla ya mere ugbu a pụtara ime ya na ya na-ahụta ya na ọnkụl ya ga-efili betrayed na mbiko nwaanyị mba nọ na ole ihe m nwere igwe ụmụnne m okwu ekwule kwucha m si ya tupu m aga n'okwu m o nwere ihe m chọrọ ịjụ kedu mgbe ị gara ga hụ this man no longer your mother kedu mgbe unu discussụrụ mmanụ na nwanne ya nwoke wee uncle kedu mgbe unu discussụrụ this matter ha wee rịọ ọṅụ ka ị hapụ okwu ya sị nwa mba nnọọ nọ mgbe ya dị 22 years na ya ka nọ na okpuru nwanne mma ya gacha na skuul na-azụzi ahịa na shop ya ihe amụgaziwa ahịa ahụ nụnụ mgbe ya ka na-amụ ahịa m sị ya what of ugbu a kwana from mgbe ahụ tụ ugbu a na ya sị nwa mba nnọọ na ihe mere mgbe ya dị 22 years old na ya nọrọ na ka ya na ihe ya dị na ọwụ 30 years in fact na ya chọrọ ịlụ nwaanyị na ya nọrọ na ka na ya emenwene ka ya na ya azụọla ahịa ka ya na ya agbaala China sef one time lọta na ya nọrọ na ka ya mana okwu a nọ na-eri ya nri n'obi m sị nwere ote ishiri gwata na nwanne mmanụ na adị ama na ihe ahụ ọrịọrọ gị isi ya na nsogbu adịghị na ikwe na ị chọrọ ịma ihe gburu your father ya si nọ ọ ka dị nwere ahụ na ịgbagharala ya na otu ahụ ọ gwara ṅụ asị onye zụrụ ṅụ na gị wepụ okwu wepụ ihe a n'obi ṅụ na otu ahụ gwa otu okwu ahụ dị fat na the matter dayala ya sị m yes mana ọ ka na-eri ya nri n'ahụ otu o shiri gị na ọ dịzi too much m sị ihe mere n'ụwa itekiri risk mana onye na chi eso thank God na that man no longer your mother ọ gbataghị ya n'obi
iwepụ ndụ ṅụ n'ihi na ọ bụrụ na Chineke anọnyere ha ṅụ ya ghọta that na ịjụọla ajụjụ dị otu a o nwere ike trace bịa merụọ ṅụ ahụ o wepụ ṅụ n'ụzọ na Chukwu mere ebere echiche ya eruteghị ebe ikekwe mma ṅụ gara ugwu ihe ọ gatara na nwanne nwoke arịọla ṅụ na ịhafụla ugwu. Even at that, some dangerous people, extremely dangerous people, ịgwachakwa ha ga-achọ one way or the other. Nwanne mmanya ga-ama mgbe ọ batara bịa wepụ ndụ. Mana ebe Chukwu dewere ṅụ ndụ, enwere ihe o ji dewe ṅụ ndụ fụ, enwere reason Chineke ji dewe gị ndụ. Mana mmegide megidere ọbara, ọ ya ka afụ. Mmegide megidere ọbara, ya ka afụ. Ọ bụ eziokwu your mother bụ nwanne dị man zụrụ ṅụ rezie ṅụ. Mana echefukwala na onye a na-ekwu okwu ya bụ mpa gị, nna ṅụ, mụrụ ṅụ, your blood. Echefukwala na onye ọ na-agakwuru na nro wụgụ nwa, ọwụghọ nkụlụ ṅụ, ọwụ your mother. Ọ bụrụ na ihe ahụ mmanụ confesịrị tụ nwanne ya nwoke, ijighị ntụ ṅụ nụrụ ya, ebidebe. N'obi nke m, na nghọta nke m, isi m kwuo, otu m si ahụtaga from ihe i kwuru na ihe nwanne m mmanụ kwuru, ahụghị m ya na ọwa accident, ọwụghị accident. Unless ị mara handwriting your father, ọ dị possible dere that note. Ọ dị very much possible na ọ mmanụ na that man lọga taa gburu your father ka ha nwee ike end their up together and ha succeed here. Mpanụ sị gị mata onye lọga your mother ka ị nwee ike mee ihe ị kwesịrị ime. Ihe anyị kwesịrị ime awụghụ ka ị bịa gbaghara your mother, ọ ka ị kwupụta ka a jụọ ese ihe gburu ya. Ugbu a ị ga-apụta mana ị ga-aga straight to the point. Emekwele gị gawa ha tụ nwanne mmanụ ga-ekwutekwe na ihe ahụ o kwuru na ịchọzighị ya, na ịchọwaziele ịjụ ese ihe, na ịchọwala ịjụ ese ihe mere your father. Na in fact na ị gaghị agha, ọ dị dangerous. Ihe ị ga-eme wee ị ga-aga straight to the point. Gakwuru ụmụnne nna gị, gwa ha ihe na ugbo otu isi dewe ọnụ, kụọrọ m ihe na ugbo niile ị ga-esi taa dewe ọnụ, kọrọ ha na ịtọlitele ịchọrọ ịma ihe mere nna gị. Ọ dị mkpa ka mama gị bịa gbaa ọsịsha ka ọ zaa ṅụ ajụjụ niile na ị ga-ajụ, ka ị gbọtọwa ihe nọ ka your mother gọrọ ọnụ ya. Failing to say the truth, ndị obodo ma otu ha ga-esi handle the matter. Ihe ahụ ọ gwara nwanne ya nwoke na-adịghị aware, mana nwanne ya nwoke bịarịa ọṅụ because ọ ya zụrụ ṅụ, because ọ ya nwa reziri ṅụ, because ọ ya nwa gbajiri ṅụ ụzọ kwụnwa ṅụ ọfụma. Gị kwete n'ihi ya si ya na ịnụ na mana mpaṅụ na-abịa na nrụ. Mpaṅụ amaghị hụ na ọ ya nwa zụrụ ṅụ, ọ ihe niile o mere ṅụ, ọ ka na-abịakwa na-asị ṅụ na gị ga-amata onye lụrụ mmanụ ka ị nwee ike mee ihe ị kwesịrị ime. Ugbu a na ịtọpụtala ịjụ ese ihe mere your father. If you fail to ask, ọ wụ na ị bịaghị make the necessary move, ị nwere ike ịlụzu ndụ on the line. Your father adịghị happy ebe ọ nọ. Ka ọzọ, ọ bụrụ na ị mahụ handwriting your father, ọ dị very much possible that na nwunye nwedere note ahụ. Ihe ahụ note edere on his behalf. O nwere ike wụrụ na mmanụ na nwoke ahụ tụgbara aka ọnụ gbuo your father. O nwere ike tọsa ahụ ọ ṅụrụ wụ ha gbara ya na ya ṅụọ jụọ oyi. Ebe mpanụ si gị mee ihe ị kwesịrị ime, ihe anyị kwesịrị ime ọ gịnị? Gwa ụmụnne ke ya ka ha jụọ mama ihe mere ya. N'ihi na mama agwala nwanne ke ya ihe o mere. Nwanne ya na-achọzi ịgbaji ka ọ hapụ ịlụzu nwanne ya. Mana what of nna gị nwụrụ anwụ? Ọ wụ ihe niile ka a na-ekpu ekete ya nọdụ n'ime ekete ebe ahụ. Ọ wụ ihe niile, ọ wụghị eziokwu niile ka a na-azakpu n'okpuru kapet ya nọrọ ebe ahụ. Mba, ọ your father ka a na-ekwu okwu ya. Ọ wụ mmanụ zụrụ, ọ wụkwanụ ihe ya hụrụ maka ṅụ, kama ọ nwanne ya nwoke iji ọnkụlụ ahụ ụgwọ iletakwa ifu na ụmụ ya tomorrow. Iji ọnkụlụ ụgwọ onye die help support gị nụrụ di ya, ọwụgwọ iji ọnkụlụ iji ha ọnkụlụ ụgwọ ikpuchi ọnwụ nna ṅụ, ma ọ bụrụ na nwanne ya nwaanyị aka ya nọ n'ime, ma ọ bụrụ na your mother aka ya nọ n'ime. Iji ọnkụlụ ụgwọ issue appreciation, ịdị appreciative of his support. Ndụ o zere gị, ọzụzụ ọ zụrụ ṅụ, o nwere ụmụaka tomorrow ha ga-eji ntị anụ olu akwa ha. Ọnkụlụ ahụ nwekwara ihe mgbu, onye idie support, onye idie enyemaka, ị ga-enye ya enyemaka, ị ga-enye ya support n'ụdị ị kwesịrị, n'ihi na ọ ya nwa zụrụ ṅụ.
mana ụgwọ iji your uncle awụghị ụgwọ ikpuchi ọnwụ nna gị ma ọ bụrụ na ọ nwanne ya nwaanyị gburu your father. Ọ gịnị ka ị ga-eme? Mpaghụ si ị kwesịrị ime ga-emeti ụmụnne nna gị, ụmụnne gị ya, kọọrọ ha nga ịgbara madebe ka ha nwee ike jụọ ese ihe gburu nwanne ha nwoke. Mmanụ nidiri ịzara ọnụ ya. That man lụga ya taa nidiri ịbịa kwuo the reason ọ na-eji abịa n'ụlọ your father abịa ahụ mmanụ ma ọ bụrụ na mpaghụ pụọ gawa ọrụ ịtụ ihe ọnụ na-eri. Ya gara bịa kwukwena ihe ọ gbachigere traza afọ, kwukwena ihe mgbe ọ na-abịa wụrụ mgbe mmanụ na-ama akwa n'obi, mgbe unu na-anọghị ya mpaghụ anọghị ya. Ọ gịnị ka ọ na-abịa? Nwee otu unu shiri ya na mmanụ shiri leti. Ọbịbịa ahụ ọ bịagidere ruo mgbe mpaghụ nwụrụ. Ọ wụrụzie ya nwa lụrụ your mother. Ya onwe ha abụọ need explanation. Ụmụnne your father ka ọ dịrị ịjụ ese. Ha ga-ajụ mama ha ajụjụ. Ha sị aṅụ iyi n'ụdị ọbụla ha ga-eji chọwa ihe gburu nwanne ha nwoke. Ọwụ their own part, their own. Ọwụ ha nwa ga-ajụ ese ya. N'ihi na mama ha gara aga kora nwanne nwoke a na-atara ya ikpuchizi okwu because of gị na ọya nwazụrụ ya reziri ha. Ọ dị mkpa ka ime ihe ahụ mpaghụ si na ị kwesịrị ime, ị ga-eme ya. Ma imeghi ya, ụtọ ọ na-abịa na nrụ mgbe niile. Ụtọ ọ na-abịa ọ nwụrụ ọnwụ ike. Obi adịghị ya mma. Ọ bụrụ na ewughị nwa ya all these years, ọ ga-eche ma ụtọ a ga-esi akọ akụkọ ahụ. Ịwụ dị ọkpara ya jụọ ese ihe gburu your father ka e nwee nọkọta ọfụma. Ụmụnne m, ọhịa m gwara ya, enwekwa ihe unu ga-agwa ya, nwekwe nnọọ ihe unu ga-atụkwasị ya. Unu si ya forget ya, hapụ okwu. After all, nwoke zụrụ ya dịrị school, zụrụ ya na school, mụọrọ ya ọrụ, mụọrọ ya ahịa na ọrịa ole na ya forget ya, hapụ ịjụ ajụjụ ahụ. Unu ya si ya forget ya, ya forget. Unu sịkwa na ya ga-ajụwa ise na ọ na-ediri kwupụta ya, ekwupụta. Ọ dị mkpa mana ya nakwa ekwupụta ya kalaga ekwupụta ọnkọl ya na ọ ga-ekwupụtara mme ya gawa straight to ụmụnna ya. N'ihi na okwu apụta odone mma ya na di ya nwoke ahụ lụghị anya dat na anụ na ihe mere nụ, enwe ihe mere ya nwa a ga-ama na ọha nwa aka ha nọ n'ime ya. Ụmụnne m, enwe nnọọ ihe unu ga-agbaji ole, enwe nnọọ ihe unu ga-agwa ya. Ị mara n'uche obi gwa nwanne nwoke ọsọ ya ga-akwupụ. Ọ sị ya dị confused ya mechaa anya ngom lekwe mpa ya na ihe emegidere ekpere ka mpa ya hapụ ị na-abịa na nro na ọnwụọ na stil ya mechaa anya nyom lekwe mpa ya. Ọ bịa taachị ọchị echi ọbịa obono mgbe ụfọdụ jụwa sọ gịnị mere ọ chọghị imekwana ihe o kwesịrị ime. Ọ gịnị nwe ihe na ihe kwesịrị ime mpa ya na-anaghị ekwe ezuru ike na nro. Ụmụnne m, enwe nnọọ ihe unu ga-agwa ya, unu gwa ya. Ịnụ ngala na na-ele m gị onye na-asọ onye nwụọ ọnwụ shie n'anya. Onye ahụ nwere ike ọ nwụọ na eliela ọkpụkpụ ya na anụ arịa, mana kedụkwana maka mmụọ ya. Onye ọbụla nwere angel na-guide ya. Onye ọbụla nwere mmụọ na-achị ya. Everybody nwere mmụọ angel na-guide ya. Ọnwụọ ihe iliri wakpụkpụ onye ahụ. Mgbe ụfọdụ ilihi inweghị onye angel ahụ na-guide that person ya wụ na dị broken. O nwere ike were ihu onye ahụ na-abịa. O nwere ike na-eme ka effort ka onye ahụ nweta gịnị justice, ka that host ya, ka onye ahụ ọ nọ na assignment to guide, onye ahụ na-osegharị mgbe niile ọ nọ na assignment akwapụrụ n'ike. Ọ gaghị ezu ike, ọ ga na-eji ihe onye ahụ na-abịa ka onye host ya, onye ahụ incubate ya mgbe ọ dị ndụ, ka o wetara onye ahụ justice. E nwere ụfọdụ eziokwu ị na-aga azapụli n'okpuru kapet before gị sị onye nwa nwụchie n'anya. Olee so ma angel na-guide ya, mmụọ na-esogharị ya, ma o sokwuru ya nwụ, ma enyere ya another assignment, ma ọ na-enwetaba assignment. Onye assignment onye o nwere ịguide onye ka o sogharị ọrịọ ọnọdụ ma bịa wuru good angel ya anọghị ekwe. Ọ ga-eji ihe onye ahụ tụgị, ọ ga-agbaga kpụrụkpụrụ ntụrụ eziokwu apụta ihe mere onye ahụ apụta. Enwe ihe unu ga-agwa nwanne anyị nwoke, ọnụ gwa ya, ọ nga ọ ha nọ n'ọnụ. Udo dịrị unu.